Alezebulo, Alezebulo, Nebahu kobimbi, Igwebu olile. Alezebulo, Alezebulo. Nebahu komimbi, Igwebu olile. Akwa digi suya digi aleze kendo waleze chiku akwa digi suya digi aleze chiku. N'ihi ndọgbu nke ụwa mmadụ na-achọ izu ike na-echere ndị kwere ekwe. Jizọs bụ onye isi udo kwere nọgide n'ime ya ọkacha na-echere ndị ike. Akwa adịghị Suda Alaeze nke ndụ Alaeze Chukwu. Akwa adịghị Suda adịghị nsogbu adịghị Alaeze Chukwu. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a bụrụkwa nwanne anyị. Kristi bụ onye mbụ. Ụzọ ahụ dị warara jisike agala mba. Onye kpọrọ gị kwesịrị ntụkwasị obi. Ngọzi na-adịghị onye na-emeri mara ya zuru ike. Ụzọ ahụ dị warara jisike agala mba. Onye kpọrọ gị kwesịrị ntụkwasị obi. Ngọzi na-adịrị onye na-emeri emeri. Jisike amara ya zuru oke. Akwa adịghị Suda adịghị nsogbu adịghị Alaeze nke ndụ Alaeze Chukwu. Akwa adịghị Suda adịghị nsogbu adịghị Alaeze Chukwu.
Mama Stella Ngozi Nwachukwu. Anyị eburulie were bata n'ezinụlọ nwoke ọcha nke dị na ụmụ nkịta Nnarambịa Ahịara. Anyị na-asị ndị ọgọ anyị dịka anyị zụkọrọ n'ụbọchị tọwụta isi zụkọ n'ụbọchị ahụ a bịara abịa gba nkwụ ebe a, mana hwe na-eme n'uwe meela anyị sa n'ala ọgụ n'ụta anyị ji buru esi ka ọ bịakwa n'ezi nna ya webe ha anyị bịara abịa kwụ ụgwọ ya kpọrọ ya. Ndị ọgọ anyị ndewoni. Todo na wo boche kanya na wo kanya mmadụ Stella me wo boche ayo o wa mere ko jojo so ta wo na mada ge wo kanya na wo kanya na mmadụ Stella kampro bi kisiri kana ndo kampro bi kisiri chile ke se na ina popo ye do ke ma wa wo boche kanya na wo kanya na mmadụ ai le wo Stella enye fe chile ke laka wesu karo ụmụ ya gbadala so nwa ga-adị ndụ ụgwọ n'ihi na nna ha iji elu lala na ha jọ ma jọ mara na aha Jizọs ma ndị tiri aka maka Stella ma ndị ladị keke Chineke gọzie mee ka ọ dị mma ọwa akwa ka eji eme ya. Anyị na-akpọpụ gị n'ụbọchị taa ma ndị ọgọ anyị ndị mkpogbu na-ahụ n'ọjị ndị ụmụnne Stella na ahụ n'ọjị gọzie onye ga-ada ọjị a gọzie onye adị ka ọ ga-ada site n'ime ọjị a wezụrụ anyị gbara wezụrụ anyị ọnwụ ike. Ma anyị ga-aga jeji ili Stella ụkwụ anyị jiri gawa ụkwụ anyị ga-eji alọ ajọ mmadụ ka ị ga-anọchi anyị ụzọ ka anyị lichaa Stella anyị aga alọghachi dịrị ndụ lala dị elu kwụpụta ihe ọmụ mere n'ụwa elu lala mere ajọ mmadụ na ama Jizọs. Ma mbrezi na-ebe ele oge ma ụwa ma mbrezi na-anọghị ebe anyị na-akọba anyị with blood of Jesus ka blood of Jesus chekwa anyị n'ụtụtụ chi anyị na ihe chi anyị n'abalị chi anyị na ngoro wele ama Jizọs Kraịst onye nwe anyị. Unu anwụchiri ọnwụo ole ndị ọga anyị si ụmụnne Stella obodo mgbara ewere otu ọjị enwere ndị ụmụada nọ nga enwere ndị grupu Stella nọ nga onye ọfa keke gị nye mgbe na onye ọbụla ga-adị ada n'ogologo ndụ dara ahụ isi ike onye gara ada ma onye radị ka ọ gara aha Jizọs. Stella gaa ka ọma we have covered ever with the blood of Jesus. Only ambulance. Anyị ga-echetakwa sị na elekere 11 ka a ga-akara ya ụka na St. Joseph Catholic Parish ọgbọ Ngoro. Biko ndị ọga anyị niile anyị ga-achọkwa ka unu bịa soro ka agaje kara ya ka ikpeazụ. Mana na nzọbata ụkwụ unu nwa nzọbatara ebe a n'ụbọchị taa ọ ga-ewetara ezinụlọ nwoke ọcha ndị Nnarambịa niile Ahịara niile ọ ga-ewetara unu ndụ ogologo ọ ga-ewetara unu ahụ isi ike ọ ga-ewetara unu ọṅụ n'aha Jizọs. Amen.
Biko anyị eshile ọgbọguru mọchụarị gaa ụmụ nkịta Nnarambịa n'ezinụlọ nwoke ọcha ndị apụ kedị na ala ọgbọnguru nọ na Nguru Nwenkwọ Autonomous Community. Ndị ọgbọ lee na nwunye unu anyị abala ga-anabata na ya otu o kwesịrị. Ndị ewoni ụbọchị nke taa nke site n'ọjị anaghị agbakọrọ n'ebe isi ya gaa ka ọma ya ha anyị na-asị ya gaa ka ọma onye ọbụla ga-echeta ekwesị otu ụbọchị ga-abụ ka ya baala afọ niile amụfere ya n'ụwa ebe anyị aṅụrụ ya n'afọ niile na ndị bekee ji akpọ ya wuu ọ na-alakụ ukwe na-eke eke mmiri ya banye n'ala iri ya ka a na-akpọta ahụ abụọ na-anwụrụ ibi ahụ ọwụ ga ka anyị ga-ekasị ya ya mere anyị ga-arịọ eke ekere ụwa si ya sachawa oriri na ikpe nke ibi nyere ya ebere n'abalị ya na n'ebe ka mkpụrụ obi site na mkpụrụ obi tochi Kristo n'ihe ego ndị ọrụ ka ha jiri ike na mbụ Jesu na-eri ebe Jesu na-eri ebe Jesu na-eri onye nrụ ọrụ ga-eri eri ụlọ ga-ahụ ọcha ndị ọgọ Sangoye ọnwa Sangoye ezi nwanyị anya dị mma anyị siri ike gawara ya ole ezi nwanyị anya dị mma anyị siri ike gawara ya ole ezi nwanyị anya dị mma anyị siri ike gawara ya ole ezi nwanyị anya dị mma anyị siri ike Gumele
agape ebi anyị sitere na ọgbọ guru mọchụarị gaa ụmụ nkịta Nnarambịa ezinụlọ nwoke ọcha wụ ebe a mụrụ nwanne anyị nwanyị nwunye anyị mama anyị wụ Stella Ngozi Nwachukwu. Anyị esi eruo ebe ndị apụ ebe ha na-eme ọgbakọ ha amị ya. Mommy, welcome home. I want to use this holy water to wash out, that God will receive your soul in Jesus' name. Anabatala mamia biko aga m akpọ ndị ọdị n'aka ahụ mmadụ jee dota ya ebe anyị ga-anọ jele ya anya ikpeazụ ndị ọdị No. Settled. Who is going to be here for you? Have you positioned people that... Amen.
Achọghị m ikwu ihe ọzọ. Achọghị m ikwu ihe ọzọ. Biko ndị anọ na kichin were n'izi iche enyi rie. Achọghị m ikwu ihe ọzọ.
Chineke onye nkasi obi niile n'ihi na ọ bụ site na nkasi obi eji mmiri nsọ agọzi ahụ nwanne anyị Mrs. Stella Ngozi Nwachukwu. Mmiri nsọ a na-echetara anyị maka baptizim nke Pọl dị Asọ dere banyere ya sị, anyị niile mere mmiri Chukwu n'ime Jesu Kristi si na mmiri Chukwu baa n'ọnwụ ya, ya bụ na edikọrọ anyị na Kristi site na mmiri Chukwu anyị mere wee ruo n'ọnwụ ya, ya bụ dịka Kristi si n'ike ebube nke Nna wee bilie n'ọnwụ, chọọkwa ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu n'oyiyi nke ọnwụ ya, anyị bụ gị Mrs. Stella Nwachukwu mekwara ya ebere. Ọ bụrụ na o meghere site na-adịghị ike nke anụ ahụ, biko gbaghara ya, tọhapụ ya n'agbụ niile nke ọnwụ ka ọ gafee na ndụ ebighị ebi. Enarịọ gị ihe ndị a site na Kristi.
Stella, Lord Immaculate, whom you have called from this world. Do not deliver her into the hands of the enemy, or forget her forever. But bid your holy angels to receive her, bring her to our own paradise, since she believed and hoped in you. May she not suffer the things of hell, but possess eternal love. And I don't know just how many times you still want it. When you get it, they really come to the one. So, go to Chukwu, sit there, go out to one of them. Amarama,
This is a sentence, a word that you should always learn to tell yourself. In moments like this,
onye Sigidia emegbugu. This man, due to an sugar, next day there was stroke. On a stroke, when he had there. And knowing very well that only the old lawyer which is one. Only the old lawyer which is one. Only the come on in the lawyer. Now, what is there? Why you are there? Through Babylon. And this man, of course, a leader of the people, Namatana Parish. Moma Saparayana, G. Carol. Why am I looking at with the family, one second, with the whole family? A family of 4 was buried on the same day. I have others who said, not as this man will be. What can I go outside? Saya kalau sekali sesuatu mau kabur mau kebun ya mereka ini mau bayar ini mau roti oke yang ciri oke busuk ciri otu akan I'm sure this family will not be asking the same question. I'm an answer and she will be there. Imagine a war without death. As soon as I get the war, as I get the war, where the war, where the war, you know, this is a war. Or what and sometimes you see that sometimes the fear of death makes us touch who don't move on. Oh, anything you know, what's that? When you have to get anything, you know, that's right. As we celebrate this month, now Bishop Felix Pastoral Center. It will be mass at our father Ababu 2 days ago. A priest that is not up to 8 months is your father. And the other, what Jesus Christ. And he made it to I want to see what he inside. When you know, Father, it's fire and what was wrong? Or why I never or what did it? All of the notes is the guitar. More when you tell the about that is that it was not okay.
grace of God. God is living. You will care for your mother. Abraham, why are you from there to the here, never abandon her for once. And then this is how one man, they will have to and then go back on their house. So I'm telling you, be strong. Oh, well, never mind a young man. So parents are very their children. So be strong. How we joy. So I put together our parents and all the young men. How come I get them? God said, be strong. Look at the cushion. I'll know your man. This Lord can care about you and move forward. In all this, let God lead you. Let the grace of God continue to live in your lives. Because the Lord can you remember Yeah,
Receive the gifts you offer for the salvation of the Stella Wachudo. Be merciful in judging our mother, for she believed in Christ as her Lord and Savior. Oh
onye mgbe o kwetara ahụhụ were ncha ọ na-enye ekele ya wa ya ịdị ụmụazụ ya na-asị na nke ya elu ya ụlọ niile nke ya bụ ahụ nke a ga-erunye maka o buru iko nsọ ọ na-eba ga-ekele bunye ya ụmụazụ na-asị na nke ya niile nke ya bụ iko nsọ nke ọbara nke ọgbụgbọ ndụ ebi ebi agaba ya n'ihu na n'ime n'ime mmadụ ka e were gbara ma eme nke ya site na ya bụ Kristi na n'iso ya nakwa n'ime ya na n'ịdịkwa n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ otuto niile sadịrị gị Chukwu nna nke niile site n'ụwa atọ ụwa niile. Chineke wee zụọ anyị were rụta niile
12th day of April 2020 marked the glorious hope of our beloved mother. Miss Stella Nwachukwu Nwokocha was born on the 4th of April 1958 to the family of late Ezinna Christian Nwachukwu of Umutida and Unarabia in the Nayas of the local area of the state. She was the first daughter and second child of the 9 offspring of her Christian and Bernard. Young Stella started her elementary education at the Bridget Primary School, Unarabia, where she obtained her first degree certificate. After her primary education in 1974, she gained admission into the Girls' School, Ayazo Ise, for her secondary education, where she obtained her SSC. She relocated to Port Harcourt in Rivers State in 1980, where she got registered into the Teachers Training College of Port Harcourt. In 1953, she graduated from the TTC with a TCT grade and practiced medical. The year 1985 was peaceful in the life of our mom. It was in that year that she met and wedded her husband, Mr. John Nwachukwu of Blessed Memory, taking the vows of holy matrimony at St. Charles Catholic Parish in Borough Abomse, and a new chapter strong in her life as she moved to Calabar National State with her husband. She was discreet in her marital life. She undertook her duties as a wife and mother with great zeal, zest, and commitment. All her life, she exhibited the characteristics of a virtuous woman in Proverbs 21:10-21. In essence, she is what far more than books. Her husband has full confidence in her and lacks nothing of value. She brings in good, not harm, all the days of her life. She opens her arms to the poor and extends her hands to the needy. She watches over the affairs of her household and doesn't eat the bread of idleness. Her children arise and call her blessed. Proverbs 21, verses 10-12, 20, 27, 28. Mommy was dogged in her strive to ensure the welfare of her family, which led her to venture into several businesses in order to make ends meet to her demise. Mrs. Stella Nwachukwu was a practicing Catholic, a devout Christian. She exhibited her spirituality in all spheres of life. Mommy was an ardent member of the choir at St. Joseph's Catholic Parish of Ogo, and also a member at St. Joseph's Group of the CWO at the aforementioned parish. As she had always been of cheerful disposition all her life, she enjoyed the presence of her family, her fellow women, customers, and people generally, and was also particularly fond of her siblings. She had always appreciated and participated in social-cultural activities, both at communal and societal levels. Mom also held positions of responsibility in associations she belonged to and was trusted with the safekeeping of valuable documents. Mommy, our wish was to see you survive and live longer to enjoy a little from the fruits of your labor. But no, God had a better plan for you. He so wanted you home to join the saints, and so our hearts rejoice. Our souls are glad that you are resting safely. No farewell words were spoken. There was no time to say goodbye. You were gone before we knew it, and only God knows why. For God will not leave your soul among the dead, nor let his blood go decay. With this we are consoled. You will be greatly missed for your endless support, patience, and love. Rest easy, Nwanyị. Adieu, our beaming star. Adieu, mirror in the sun.
Adieu, woman of great smiles, heaven has won you. I'll thank you, thank the parish priest, thank men and women who choir, lay leaders, and family members, friends and relatives, and everyone who has gathered here to support us and be my mom very well. Thank you. And may the soul, in our soul rest in peace. It's
ụbọchị atọ wee si otu ahụ gọzie ili nke ndị niile kwere na gị. Ya mere ndị niile ahụ dị n'ime ili siri nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị Mrs. Stella Ngozi Nwachukwu wee nọrọ n'ili nke a zuo ike na ndokwa, ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekwulite ya nye ya ihe. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o were oke nke ihe gị nwa ihu gị ebighị ebi n'eluigwe, gị onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Nwachukwu n'ala ka ọ laghachi n'ebe nke o siri pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a kpọrọkwa nwanne anyị. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwoo wee yie ahụ nke ya bụ sọ ihe. N'ihi nke a, anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, meekwa ka ahụ ya bilite ọzọ n'ụbọchị ikpeazụ. Onye nwe anyị mee ebere. Nna anyị nọ n'eluigwe, ka anyị kpee ekpere maka mama anyị Mrs. Stella Ngozi Nwachukwu. Ka anyị rịọ n'idiwe na anyị Jesu Kristo onye kwuru unu sị, mụ onwe mbụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, ọbụla sị na ọ nwụrụ anwụ, ọ ga-adịkwa ndụ ọzọ. Onye ọbụla nke dị ndụ wee kwerekwa na m agaghị anwụ ma ọ dị ruo mgbe ebighị ebi. Ihe anyị ga-azọ bụ onye nwe anyị nọrọ adịghị anyị. Onye gbaghachiri ndị nwụrụ anwụ na ndụ nye mama anyị Stella Ngozi Nwachukwu ndụ ebighị ebi, anyị arịọgide nwanyị ụcha mama anyị werekwe mmanụ tekwa ya ude. Onye nwe anyị nye ya ezumike n'etiti ndị nsọ, anyị arịọgide nwanyị. O ji oriri nsọ nke ahụ ọbara gị wee zụọ mama anyị, ka ị nye ya oche na nnukwu oriri nke alaeze gị, anyị arịọgide nwanyị. Anyị nọ n'uru n'ihi ọnwụ mama anyị, ka ijiri okwukwe na ndụ ebighị ebi kasịa ya obi, anyị arịọgide nwanyị. Onye nwe anyị, ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka ị mere nwanne anyị nwaanyị na nne anyị Mrs. Stella Ngozi Nwachukwu. Nke mbụ, nwa odibo gị nwere oke ime ihe bụ uche gị. Ekwela ka ọ daba n'ahụhụ nke dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwa odibo gị biri n'ụwa, ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ. Mee ka ebere gị sikwa otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Nye ya ezumike ebighị ebi onye nwe anyị, ka o zuru ike na ndokwa. Ekpere maka ndị na-eru uju. Anyị na-arịọ o Chukwu, ebe anyị na-akwa akwa maka ọnwụ nke nwanne anyị nwaanyị, ka anyị na-echeta mgbe niile n'otu ụbọchị nke anyị na-abịawanye nso. Nye anyị gracia gị iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ibi ndụ dị mma mgbe niile. Ka ọnwụ mberede na ọnwụ akwadoghị akwado ghara n'ikpudo anyị, kama ka anyị na-eche nche mgbe niile, ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ ka anyị nwee ike isoro banye na aṅụrị dị ebighị ebi n'eluigwe. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Ka Maria nne nke Chukwu, nne dịkasịrị obi ebere, onye ntasi obi ndị na-eru uju, anyị n'aka nwa ya mkpụrụ obi nke mama anyị na nwanne anyị nwaanyị Mrs. Stella Ngozi Nwachukwu, onye nke hapụrụ ụwa nke a, ka o site n'ekpere nke ya dịka nne nwee ike ịrụ ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ na-atụ anya ya n'eluigwe, biri na ya ebighị ebi ebighị ebi. Dị na Amarachi.
onye na onye isi ndị nne kedu ebe ọ nọ ndị mmadụ ndị nna na-abịa nwoke Charles family agụmụọ ofu onye abụla ndị ọgọ anyị ndị ọgbọ ndị biri di ya ụmụ youth waghara agha Please, the viewers like to know your name. My name is Machuko Henry. Please, want to know what is happening here today? It's the funeral of my mother, Stella Machuko. Please, can you tell the viewers the life that your mother lived before you meet the Creator? She lived a good life, exemplary life. A life that every woman should live. Despite all the challenges she faced, she still stood by her cross to make sure things are well in the family. She's a Christian worker, indeed, and also a hard-working woman that never believed in laziness. She believed in making what she can do with her hands. So that's my mom, Mrs. Stella Machuko. So what advice do you have to give to your brothers and sisters and people that gathered here to help you and bury your mom? The advice I'll give to people is that they should live a good life despite any challenge they have with their brothers and sisters. Because as you can see, my mom's death was a very painful one. It's very, very painful that I can't even explain. I just buried my dad. Now, just after a little 2 months, she died. So I want people to learn that death is inevitable. That one day we can go, and it doesn't give you sign. It might not give you any sign that you live. So that is my advice. So what prayer do you have for your mom as she has lived this earth? I pray that God should receive her soul, because she has really tried. She really tried to make sure things are going appropriately. So I ask God to please receive her soul. Amen. Thank you. It's
Please, the viewers like to know your name. My name is Jennifer Amarachi Machuko. Please, want to know what is happening here today? The funeral of my beloved mother. So, can you tell the people the life that your mom lived before you meet Creator? My mom lived an exemplary life. I would say she was a virtuous woman because throughout her life she was very peaceful, loving, caring. Like, she was the most amazing person I've ever met in my life. I'm not saying this because she's my mother, but because that is like it's a testimony from even people who just knew her. So she lived a life I actually would want to. I would actually want to live like her, or be like her rather. So what the legacy that your mom leaves, how can you continue the legacy? Okay, I would have to continue having faith in God because she always trusted and had faith in God even to her last day. And also learn to live in peace and love with people around you. So what prayer do you have for your mom? Prayer I have for my mom is for God to accept her soul and for her to continue to rest. So what advice do you have to give to your brother and everybody that gathered here for your mom? For my brother, I'll tell him not to be too heartbroken. Yeah, it's painful, but God knows why He lets it happen. So, and then for every other person, I would like us to live lives which is worthy of emulation, and also just so that at the end of everything, we would actually be with Jesus on the last day. Thank you. May your mom so rest in the bosom of the Lord. This as to Christ our Lord. Amen. Thank you. Thank you.
na ike sonye ezumike na mkpụrụ obi Mrs. Stella Ngozi Nwachukwu na mkpụrụ obi ndị otu Kristi na-ekwere ihe nwe anyị nọnyere unu ka Chukwu Chike niile gọzie ma chekwawa anyị niile n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Nwachukwu ndị nne unu abrada sara ozu kenta ozu unu nwee kenta mgbe unu jiri ha anyị ala otu unu so anyị mee anyị elewe na kenta ozu ndị nne ya mere ana m anabata ndị CWO amụna m ebe kanopi ha nọ ha dịkwala mbụ were ama anabata ndị ọgbọ gawu ndị gara je ma ala Jean de Levu n'ụmụ nkịta Nnarambịa alụbata Mama Stella na lọ ama anabata ndị ọgọ anyị ezi ọgọ ndị kere aka ọgọ ndị nwere agba wuo ndị ụmụ nkịta Nnarambịa ahịara na ndị ahịara niile nwoke ọcha ndị ọgọ anyị si na abịala anyị Chief Kem Nzebiri Ikwe karịa ose ruo ewo biko anyị chọrọ ka ịgwa ọha na eze aha gị Mike, Mr. Mike Okocha. ka anyị chọrọ ịma ihe mmega ebe a taa mmadụ nne ji gbakọọ ọnọdụ anyị ebe taa wụ maka nna anyị nwanyị ada nna anyị Stella Okocha, Ngozi Okocha wụ ada my father my mother amụkwana ọpara nne ka m tọrọ ya agba akara isi ada biko anyị chọrọ ka iwere ọmụrụ azụ anyị kwuru bịa ili ya anyị chọrọ ka iwere obere ohere kọwatụrụ ọha na eze ndụ obi bifo ala kwuru onye kere ya my sister Stella was a very quiet lady till even take home. Very nice lady who does not, you know, I'm more planning. One of our they cannot move out from the house. Nobody they come to the house to see them. I will not allow them, and I will not allow them to go out anyhow. So that is to say, where I ain't around here. I ain't around here and go to go after this idea. We are to I got up to 5 hospitals. Now prepare from here to there to make sure I'm alive here. I would have to this time. Can't blame God. ke ndụrụ ndụmọdụ nwere ike inye ụmụ ya na ikwu na ibe na ndị niile gbakọrọ ebe a taa ndụmọdụ onye ọbụla mara na ọnwụ dị this date ekwu oke ya can come at any time ọ maghị nwatakịrị ọmaghị oke ọmaghị onye nwere ka ọmaghị na dịka nwere so onye ọbụla na-aga ile egwu Chineke na-eme ekwe Chineke si mee na-aga ụka na-ekwesị ike ọ bụrụ na ị ga-ụka gị na-aga ụka gị na-emekwa ọzọ gị na-aga ụka gị na-eme n'oge sure that nwee ihe Baịbụl kwuru ime kilometri otherwise ọ dịghị ga ị na-aga ụka na-apa chaplet aga n'oriri agagharị ma ime ihe Chineke nwa ibe gị anya gaa hụ eziokwu gị kwuo ya like my sister she stands to talk the truth to him all over anywhere ịgbara ya bụ ọ ma iji mara ya so that is that ị ga ụmụ ya ọha etutu nkwụ nne agaghị efu God will admit them, we never like them. a na-asị ka mkpụrụ obi ya ziri ike na ndokwa ụkwụ anyị ji bịa ka nke anyị ji alaka ya mma ihe ọbụla bụ ọnwụ mberede ka ọ pụkwa ịbịa anyị nso ka anyị na-ayọ site na Kristi onye nwe anyị biko anyị chọrọ ka ịgwa ọha na eze aha gị ahụ ọzọ Michael Okocha. Imena.
life is o'er, I'll fly away to a home on God's celestial shore. I'll fly away.